ịhụnanya ma gọọlie ozi ọma ọdịnala ka anyị wee na-ama mmiri wee na-ama anwụ ọ ihe anyị ga-eme taa maka gịnị maka na onye ekwe chi ekwe onu mmadụ ji wee bụrụ onu mmụọ. Tupu anyị aga na ịga ọfọ nke taa, anyị ga-etinye ọnụ na ụwa bụ ahịa maka na ọtụtụ ndị mmadụ zitere ozi sị na ha chọrọ ịma ihe ha bịara ịzụ n'ụwa. Enwe m sị na Okafọ afamefu na n'isi na amụrụ gị na 3rd of December 1977, December 3, 1977, ụbọchị ahụ bụ eke ma bịa bụrụ Satọde, nwa eke maọbụ okeke ka ịbụ. Ndibe Chizọba Rita isi na amụrụ gị na September 7, 1995, ụbọchị ahụ bụ nkwọ ma bịa bụrụ Thursday. Chinedu Nweke isi na amụrụ gị na November 10, 1979, ụbọchị ahụ bụ nkwọ ma bịa bụrụ Saturday. Samuel isi na amụrụ gị na July 8, 1993, ụbọchị ahụ bụ eke ma bịa bụrụ Thursday. Onyeka amụrụ gị na November 13, 1989, ụbọchị ahụ bụ nkwọ ma bịa bụrụ Monday. Nwali Tochukwu amụrụ gị na August 23, 1995, ụbọchị ahụ bụ eke ma bịa bụrụ Wednesday. Sunday isi na amụrụ gị na 12th of February 1982, ụbọchị ahụ bụ eke ma bịa bụrụ gịnị Friday. Nwafọ Igbo ọbụla kwesịrị ịma ihe ọ bịara ịzụ n'ụwa maka gịnị maka n'ụwa bụ ahịa, onye zụrụ nke ya ọ na. Ihe anyị na-azụ n'ụwa bụ ihe a na-azụ n'ahịa bụ nye m nkem. A sị na oke anyị ga-eru anyị na ndụ ọmarụ anyị n'ọnwụ. Igbo zuru oke, ife niile dị na mba ụwa niile nke Igbo zuru oke. Ọ gịnị kpatara anyị ji atụfu nke anyị? Anyị ka nọ n'ozi ọma ọdịnala ebe nkụ dị na mba na-eghere mba nni. Anyị yolia na egwu a anyị chigata anyị wee